Already, ka ugodi ka usigodi the based on na asa nwe ka o si wee mee migration na cheki na asa abịa lọta ata yotago mana mụ agwala ya ede ma ya asa based on na na ndị mmadụ si wee dị mma na nganga na m ga-egbu ọkwa alụmenụ ka ngwa si wee mezie wakai ọsị nwiyo na eme na ode ife a nwiyo nsị ya mba na mma egbu ọlụ based on na migration ngị nwa mebe ịgbawa m obi mpacha ekeni ya na ọkwa ego si ya na edu Brazil na-emego migration tido hapụzie ego by the side anya mmiri juzie ebe niile ọkwa mkpọ gị ngwago mana ọnwekwa n'ife nji onwe m eme na based on na agbagharịcha must come back emesi ife niile ebugharịcha ngwa afịa niile ebunatakwa ya na enwe isi akwụ ma onwe na ama aka na nwafọ ihe na-emezi ife ndị mmụọ ya ọkwa mkpọ gị ngwago nwanne nke aka nsigoro anabata gị na nganga Igbo radio show na Hot 93.3 FM based on onye osu wee dị taa ka nsi wee kọwalụ gị ya na mbido sọsọ mụ na gị ga-anọ hie nwanne mụ na gị ga-apasa hie etinyekwa na alụ anywhere sọsọ ebe ọ bụrụ na ebe ịnọkịta na-ada akọ nganga Igbo nwanne ndị a na-akọ tịtọtị ndị a mara wọsọp ife ị ga-emelụ m naanụ nna ngụ ọbụyaligodo ọnọdụ sịfa na onwe ka o si adị elu gị na onwe ebe ị kwesịrị ịnọ by this time na chiki na nganga Igbo ka ị kwesịrị ịnọ ị na-amụzi ama ebe onye mmụọ ya nganga radio show na Hot 93.3 FM etu aka si anabata gị wee na-asị gị nnọọ oyi maka isi eme ya gị bụ nwa afọ Igbo nwanne imenwere ife dị n'Igbo isunwere Igbo nwanne etinye elu gị ga-echesti nwee na ka ị na-akpụ mmiri n'ọkụ ma ọ nwee ka o si adị ị ga-akpụ nwa ọkụ ma nye gị ya nwanne ọ ga-elewa gị na kwa mgbe gị na nke gị sie na high tension ka mmụọ abụọ bata nwanne ife ile na ime nwere ife dị na ya based on na mgbape elu gị fim na gị nwa ga-ebulu nwa ya nwanne bata na ihe na-ebu ya lekịta bụ HD 42 inches mgbape elu gị nenebezie na amala ife imenwu ọbụla efe ndị ọ na ọbụla epụta nwanne tinye alụ na ndị tinye alụ mụ na ga-akwa ya bombo 50-50 mala ife imenwu ọbụla ụmụasa ụmụ Chineke ụmụnwa Chineke mụrụ ọfụma ụmụ ọsọ ya na-asa petepete ndị tinye alụ nwa mụ na ga-asụlụ ya ịghọtago ka o si adị na ọ bụrụ na ọ ga-ama ndị tinye alụ akwa ya bombo ma at the end of the day nwekwa ife imenwu based on na ịzata adị ajụ mụ agbapịkwalụ gị sinema ọ na-enọ ma nganga Igbo radio show Hot 93.3 FM ịmago na every Saturday na ị nwere ohere ịbata bịa zaa ajụjụ ịmago one or two things malụ na onwe ife inwetenwu so ọ bụrụ na kịta ka ị na-agba redio gị cheta na nọmba ị ga-eji wee nweta ya bụ 08182426591 ka m kpọkwa ya ọzọ nwanne ka m butuo maka ọ dị ka ma abịazi gbabazie oke speed nne nna cheke ya mgbabazie speed this early year na ịmana mma na-alalụ n'ọfịs ndị Latima ma ndị road safety cheke na mfamụ ajọs butuola m n'isi otu a ọtago abịa m eme ife oke speed na over speed adịghịkwa mma nwanne ịgbagide ebe ahụ ị na-agba onye ọsọ onye jikwa ụkwụ ya emesịa ruo di ya ọbụlago kom ị ga-ekulu down n'elu ụwa mana ị ga-ekulu down abụkwa ụmụazụ ibe ma omee na ibe ị na-etinye alụ n'ime afịa ka eje gbaa mbọ gị nwa nọdụ n'ụlọ na-alalụla si na nwere ebe eji ọsọ eje taa kpọfuo ịsọ mpa eji ọsọ eje sọ ngwa ịsọ ọkwa mkpọ gị ngwa ka ị ga-agba mbọ ka ụmụazụ ibe wiyo n'obodo mere ya na-ajụsi na onwe nwunye o tinyere na nke ikpeazụ mba onwekwa ihe ntinye maka n'isi onwe m godi mmụọ bụ doings ọ na normal day enwere m anything na ndịrọ m anything ka m wee mebe doings m 08182426591 08182426591 ịdonye iru hie mụ na ga-akwa ya bombon nke ikpeazụ kwa mpaka mgbu alụ gị ọlụ na achọrọ m ka anyị tinye ọnụ today ọ bụla sọsọ iri palliative just itinyekwa alụ hie na jụọ gị one or two question maka abịago m observe especially na mmemme ndị Igbo like this ọ dịka a ga-asị na enwe special need for special people ị ga-abịa na akịta abịa na mmemme na na-eke ụkwa isi na ị chọrọ ụkwa asị gị mba na ụkwa agwụgo maọbụ asị gị mba na ndị nọ n'ilu oche na-eri ụkwa ma ndị nọ na high table na-eri ụkwa ma ndị akpọgo na ụlọ elu na upstairs nọ ha na-eri ụkwa then ndị nọzi n'ebe canopy dịzi anyhow member general kwa mana ọ na-abụ abịa na mmemme na-etinyecha stika na canopy general in-law family and friends club ndị ahụ etinye nwanne imegide ihe nweta onwe yi na general canopy
mkpọ gị ngwago unu a ka anyị akọtụ ụlọ anụ abịa atụlisie ọ dịka mkpụrụ aka mmadụ wee nyu n'ọkwa mkpọ gị so mana ihe nchọ ka anyị tinye ọnụ na men na-ekwu na detin na-ewute ọ na-agbawa obi abịa mmemme omenanụ wee welu nri na-egosi klaasị welu nri na-eme segregation asị nọ ndị emere invite maọbụ ndị klọb na ọha nwa ga-eri nke a na ọha nwa ga-eri nke ọzọ maọbụ na ọbụla ha ga-eri nke a wee sị ka m jụọ gị n'ime ife niile a ka eke isi wee fịa inwetanugo onwe gị n'ụdị ọnọdụ a ịnwetakwana onwe gị n'ụdị ọnọdụ a ka ife ị ga-eme ịghọtago ya ka anyị nsịkwa ka anyị tinye ọnụ tata sọsọ ife ị ga-eme bụ ịbata hie na 08182426591 ndị enye special invitation ndị nọ na high table ewere ụkwa na-eme discrimination ọkwa mkpọ gị ngwa gị nke ikpeazụ ọ na-eme nwanne isi na ifunubele ya ma na ịbụ onye asị ọ na-eme stedi abịa one anụ asị na ụkwa bụ special nna achọ ike ọkwa mkpọ ka eke esi emezi like that ọ dịzie ka ọ na-aya bụrụ ofu based on na-abịa n'ihe nni ekebezi oke emebe segregation emebe discrimination ọkwa mkpọ gị ngwa gị nke ikpeazụ achọrọ m ka anyị tinyegodi ọnụ ka anyị mara ife na-ebute that mata 08182426591 chetakwazie na ị nwere ike izitela ya ozi text message ma ọ bụrụ na ị na-agba mbọ ịbata mana netwọk ekwere gị zitela ya ozi na text message 07080051850 ọzọ 07080051850. nke ikpeazụ ebe ọ bụ na itinyere ilu ọ bụ na ifula onye Igbo nwanne m a na ebe a lelele ọkwa mkpọ gị ngwa gị that place bụ lepus and kwapus nwunye n'obodo mana ụmụ Igbo na-agba alụ bụ mbọ na ọkwa njọsụ na-enene movies videos niile dị n'ịntanetị ebe mmemme ndị Igbo megasị na Christmas and New Year ife ebe menụ na-eme majik nwanne men ife ebe menụ na-aya isizi iko na-anụ ọ dịzie ka asị na 55 naira note na-emegidekwuzie m sisi gosinu m ebe a na-esi ebute ego ọ bụ na ọ nwee ebe a na-eprintị ego iche na nwunye ya amala si gosinu m maka majike kalizi nwanne m na-ada abụzikwa 100 naira or 50 na mba na ebe ọ 50 naira ịmanọ CWO no Christian Women Association ka ị nọ na ya ihe menụ na-abọ na bụ 1000 naira zik 500 naira 200 bụ sef achịkọta ekwe ọnụ ọ ga-afịa alụ bife na-ajụzi kedu ebe esi ebute mana ụmụ Igbo na-agba mbọ nwanne iche ịma ebe esi ebute ego ịdọnye ilu na Idumota Monde na iche ịma ebe esi ebute ego adọnye ilu na Ladipo Monde na efu ebe menụ na-agba mbọ maka na ọkwa achụọ na anwụ elie na ndo ọkwa mkpọ gị ngwa gị menụ na-agbanụ mbọ ya mere anyị ji ebute ike nke ikpeazụ nga gị gbere radio show Hot 93.3 FM ọnọdụ na ndị ebufekwa obodo niile nna onu ga-aja ọsọ obula onwe ya mgbochi umego di ọ na-ada dawu Happy New Year. I wish you the same. Ka o si adị na mpa Ọ dị mma maka ego oyibo. Ọ na-ebe akwa alele ịmago na edu Brazil anachi ego gbaba ya aka ọ na-eru uju kịta anụnwa ndị agbawala obi ọkwa ebulu amụma ya n'oge ha ajụ ego oyibo ikwuru ekwu akwa m gwara ya na agwara m ya ebezi na ya nakwutekwa m ịghọtago na nwere ka ọ dị na nwunye ya mma anabata ala obodo dị ụtọ ije obodo kịta mmadụ karịkwara nna na-achọzi nwoke achọ na maka na anyị ebe niile na-ekwo ekwo everyday azụ na mmemme karị mpagwa na ya afọ anyị na-ebisi agba ka anyị maa ka o si adị ọnọdụ ugo chief ọnọdụ ugo dadi ọ tekwa na anyị bịazi sizie na ịgbazielu nganga ọsọ eziokwu mmemme Krismas abịa mee mmadụ anyị na-agbagharị up and down. Yes, eziokwu mgbe ọyi oge eru a sị na ihe ụkwalu oge ọ daa onye isi amamne ya achọ palliative anyị ka ọ ka hapụ ụlọ ya ụmụ kpelekpete na okpolokpụtọ ịma na ịbụ aka ochie ka ịma nna aka ochie anyị anya enye aka ochie palliative
mba ọ ga-enye unu mgbe a nọkọtara n'ihe anyị mara ka anyị ga-esi wee ledo onwe anyị anya. Onye isi kakao tem for you mpa kpoyi mpa ka mgbuola siren nọ mgbuo nwee nwa chief tem for you. Onye isi dadi monsa ego oyibo anụ m eme ise ego oyibo mgbe ọ ya anata na nlo mmesi kịta njegolo ha nka chief je ficha ya anya mmiri. Abeg. Anata mma agwa ya ana m anụ ihe ị na-ekwu maka agbamakwụkwọ. Yes, na mmemme ndị ọzọ ọ na-aka mma onye je ọkwanyere onwe ya ugwu ma ị ga nọrọ aga na ka ị ga chọkwa isi oche ma ọ bụ ebe ị ga-anọ ka afụcha gị anya. Enwere ndị ga-anọrọ na mpụta ka ọ bụrụ na ekewe nri ka o rute ha. Mmegidekwe ndị na-eke nri nwere ka ha si gwa anyị otu esiri gwa ha otu a ga-esi mee ma gafee onye ahụ kwụsị akwa ebe ahụ ọ nọ binikwa gafee ebe ọzọkwa a na-afụ na ndị mmadụ na-eri nri ọnọdụgide ebe ahụ anọ hakwa ahapụ ya ga-enyekwa ya otu akwa ebe ahụ bunye ọnya ka o ji adị mma mmadụ chọọ iji ọdị ya kwado onwe ihe o nwere na be ya orie afọ enwe ihe o kwuru gaa o mee ya nwee ihe dịka mbelopu o ji je onye ya wee nataba ọwụọ ikwe maka nri were eje agbamakwụkwọ ma ihe a ga-eri ihe a ga-ata maka mkparị dị ebe ahụ karịrị akarị. Mgbe so agbawa akwụkwọ enyego ndị na-eke nri otu ha ga-esi were mee and otu ha ga-esi were gụnwa n'onwe ya ọ bụrụ na iso na ndị ahụ agwara ka enye nri aha gị ọwụkwa sorry mba chief daalụ ụka ọnya ka eji wee na-ekwu na oke dibịa chụọ aja ọ dịka ewere anya ndị mmụọ n'aka cheki enyi ịma na anyị nwa bụ ụmụ iyo yọng pepa anyị pụtara na-eme ya wowo anyị ruo mmemme na ọ bụrụ na ọnwa ka esi gbaja ya etinye alụ ya sasị ebe niile mebe mkpọtụ mana ifugo na ibunyego m uche bezdon na nru osi n'ụkwa ka nchọ asị m na ụkwa adịrọ mụ ajọsụ na ọlụ onwe m na mpempe bebe akwa ala bebe akwa ụwa ma ịghọtago mpata mfọ ya onye isi dadi aka m dị n'elu daalụ onye nsọ ike n'ọrụ gị daalụ ọrụ gị dị mma ọ gụrụ gị maka anyị na-arụ ọrụ ka nwa mmadụ. Amen. Daalụ onye isi nke gị bụ redio show na hot 93.3 FM nwekwa ife ọzọ anyị na-eme ebe anụ na-abụrụ sọsọ iwetalụ gị nganga Igbo na ụdị anwụ isi wee chi ya ka obi wee dị gị mma ka gị bụ nwaafọ Igbo kwete na ọ na-eme. Cheta na ngwa gị na nke Satọde na-apụbụ iche maka na ọ na-abụ mgbe anyị na-eji emesasị enye ndị mmadụ palliative ọnọdụ hello sir onye isi ehihie ọma onye nke m ka o si adị mpa ọ dị mma nwunyo onye nkụ n'elu ụwa olo nwunyo dadi monsa onye ma echi korodo akpọ mgbe ịgba ego anyị laịsensị uche anyị dị ahụ amakwa m na onye ma echi mana ịmago na mgbe ụfọdụ ndị Latima sef o nwere ife imegide ka ngị na fabụla enyi na ndị afụkwa gị etitọrọ ya gị ede n'afọ m ka a hapụ isi etepu ndị anyị mpaka ebe isi akpa anyị na eze m ikorodo akpọ ịmana onye gbata ọzọ ya abịa ada ama mba eziokwu ịkọwago ebe isi na ka ikorodo dị na-efi ọgwụkwa nwee mmemme a na-etinye di ya mmemme dị na anyị mana adị n'ekorodo mana onweghị ihe gbasara some people dọkacha saịdị anyị ebe a ifuru ya na-akpọkwa n'ozu mask ndị mmadụ a na-eme ka anya ka anyị asị gị na ọgụ nwa bụ onye bukoro nwa a na-agbara gị ọsọ ka anyị asị gị na onye fu n'ozu mask dị ebukoro ndị na-ekpuru abụrụzie ndị ahụ dị mma abụzie ndị mma ife n'elu ụwa ndị bụ eze Solomon ngị wakpụzie eburuzie onye mgbu ọkụ ya ekwenụ maka ego bekee anụwa m onye ebe ka ọ gara ihe mere ya na bụ na anyị atụkọ ego ha nke maka anya mmiri anyị efichakarị ọkwa nna ebe a na-ekwu ya last year na si na enwe iyo home base na nwere adịrọ m expensive sọsọ ihe nne idebe bụ mkpọ ga-ebịa anyị atụchalụ down lọtago akpapụta ya osi onye ọbụla enwere obi anwụrị naba asị mba na nwunye o bụ local champion
no village man, no Lagos man, na-achọba edu Brazil, onye ọma na Kuala Lumpur, alụsị ego n'India, no ndị ahụ ndị bụ ike wee bata cheki enyi ọkwa ha emesigo na bụrụkwa ike na chi ya agbawa ndị agbara n'obi so ya kọndishọn onye kati ezurokwu chefuzi ebe otu bịa so onye dịdị ya na anya mmiri karị kịta anyị na-agba mbọ ka anyị fichaba kama o mete ka anyị chọọ bọket ọbọchị maka ha chọọ bọket ka anyị eburu ya ọ ya adịkwa mma anyị na-eficha na-apịcha onye isi amamne ya achọkwa palietiv oke ngwa ka itinye dugo ọnụ bifo inwe palietiv nke a nke m jiri anya m wee pụọ ịma na mmemme ka e mechara ya ihe gbasara krismas o bụ ebe anyị gara ahịa nwanna ihe mkpụrụ ebe a anya juru m ihe mana o nwere okwu nwaanyị ya edere tọchi yere ji ite wee debe tie na-ekwu na ọ bụrụ na ọ na-ege anya ọ bụrụ na ọ ma onye ebu onye gị ma ọ bụrụ na ọ maghị onye ibu ọ gafere gị ndị mmadụ nọkwa n'oche ọ na-ege anya ma ọ maghị onye ibu ọ gafere gị ihe kwutere onye ọzọ ị mara enyegidere ya enyegidere ya atọ tupu adịghị na ya atọ mkwado mmemme ka ha bịara ka o nwere ihe ya mere ike anyị mana ụdị ihe a onye na-eme ihe a amaghị ihe ọ na-eme maka ọ na-eso na ya wee nweta enemi nke a bụ imete otu mmadụ achọba enobede gị anya ọjọọ na onye a bụ onye ọjọọ na onye a karịghị izu ọ bụrụ na ihe anyị chọrọ ime na ọ mazụ mmadụ nke hapịa ma ọ bụrụ na ị chọrọ inyekwenụ mmadụ ịkpọkọta onye ghara ime ụlọ nye eko ya bụ inye repọblik ọ bụrụ na-enye ebe ndị mmadụ juru inye onye nka ịhapụ onye nke inye onye nke ịhapụ onye nka onye ndị nke ị na-enyere opinuze mebi na ihe ha bịara elegere m anya na-etere ụbọchị a na ọdịkwa m ka anya mmiri agba m jiri nwayọọ kwanyere onwe m ugwu mana nwunye nche ego gị afta mmemme ahụ ijekwa nene BP gị ijekwa ke BP maka obi mgbawa ije nenekwa blood level gị blood pressure ama m onye mbụ na ihe mana nganga igbo na-ebu oge ọgwụ ọbara ka ọ bụ ka anyị tinyezi alụ na palliative ihe ncheta ụbọchị m sediri meseji nse nọ n'obodo m sediri meseji so ụmụ ihe a ihe mere ka m sediri meseji ka m nwekwa ike dịka ọbara m natakwa adịteghị ka ọ nachiyatakwa na normal level ya kwesịrị ịma ihe na-aga ihe a adịteghị akwa ihe achọ palliative this weekend ka ị wee gbaa zamzam nyere m na ma mara ma ịmara mana esikwere ka netwọk m kọrọ dịte na ịma na ya new year ịwụ aka new year mụ ewelugodo ịgbaja wee wụọ gị n'isi ozugbo n'ịlọ m ka ịwụ aka n'isi mpa ngwa nke a na mbunye gị ya based on ilu ịtụgharị alụ m ya kọwara anyị ife ọpụta ya ghọtago onye ụbịam anaghị aza ọmọkachie ma ọmọkachie nke ọbụla iwere ya onye ụbịam anaghị aza ọmọkachie nkọwa based on ka ndị nọkwa n'akụ onye ụbịam ada azọ ọmọkachi ọ kọwara uwe duto taa esibe eje mmemme aha ije nkịta o nwere ndị a na-akpọ eze bụọpụta ha na-ekwu okwu amara na ihe na-ekwu uwe ya bụ abụọ pụta o negodo anya na nebụl ya dịrị ebe ahụ o jiri nwanyị tinye isi ịma na nwere egwuregwu si ị na-anụ ụdị aka a na-akụ ụlụ gị onye isi ka ịbụ daalụ imere ọfụma mpa iji nọmba anyị na ọkwa maka o si adị zitela anyị ozi na nọmba anyị daalụ onye isi anọ m na-etere ego bekee ụbọchị ọya abata ka anyị ma ma ya eweta bọket maọbụ keg maọbụ ọ bụrụ tanka ka anyị were bịa tụta ya mmiri ihe m kwesịrị ịna-ayọ m kịta mụ gbaghalụzi ghọtago mụ nabatakwu ya ọ bụgodo onye nke ịnọ ma onye nke ịtọ mee ghọtago ahịa ya na-ayọ m kịta maka ọmụ ka obi gbawa ọ bụrụ onye a ka obi gbawa ọkwụ na ebe a kpọọ m local man kpọọ m home base sị m na m across n'Ugo River na nna cheki nna jiri nwayọ si na ya ekwu kịta oge ya apụta itezi ị na-ekwu ka m esi chenji nna akwụ gị oti ore nta ka nna agwa gị amakwa m onye ọ bụ ngwa paradọba ga gị bụ redio show na Hot 93.3 FM nwanne sọsọ ife anyị na ebe a wee bụ sọsọ ka ibunye ntị gị enu ka eze gị na-anara ikuku based on ọ na dị n'ọnụ nwa ọchị ma nwa ọma
ọkụ ime ebulu if mụ na gị nọ na Garden of Eden mma enupụkwa isi ọzọ takwa dị apụl nsị gị na ebulu if mụ na gị na Garden of Eden mma enupụ isi ọzọ takwa dị apụl again ọkwa nne ya ma ọ mee ka o si adị nwa ọma ngwangwana ya afọ anyị na ka anyị mara ije afọ m Chika Okeke. Na Chika ịgbaziri m ọsọ nke ikpeazụ plan niile a m nwere for me and you two of us ije ọsọ wuzie aka na agazi m na-asị nwa ọ na-agbazi m anụkwazizi m again ka o si adị na nwa ọma anyị nọkwa ya na ebe ahụ ị hapụrụ anyị ka anyị ka nọ ka ebe isi akpọ nwa esi m Badore. oke Badore ka isi akpọ yeso mbịa na aka ije taa apụl na Garden of Eden nwa ọ wee tinye jogo bifo m nyezie gị palliative maka nke ama m na ihe enweta palliative a na-ema ngwa aka mana ka njugo dị gị jenugo mmemme isi nọ nke a ka ị chọọ iri ya sị gị o nwee ndị edobere emenugo gị ụdị ya nna a na-emekwu ya alele so emego gị ya ka isi ficha anya mmiri gị anya mmiri kwa ihe ibe ọtalali ya akwa na nya idibe itinye aka n'obi I know I will make it ka m bubata ya narị na palliative na ịma na onye mụ na gị na-abụ si dị na achọrọ m inye palliative a ka anyị nwee ike iji wee connect ya mara ebe anyị eme it ọkwa ịghọta nwa ma ọmị ngwa ka m jụọ gị na ọkwa m jụọ gị ngwanụ aka aja na-ebute ọnụ mmanụ ka ihe ọ pụta ihe niile na-eme adịte ya tụgharịa ya gwa ihe ọ pụta ihe ọ pụta bụ na ịkpatalụ dị mọni na ịsụbazi nso nwaanyị ọma ị na-asụzi nso ọnụ gị na-agbagbu fast parara oluzie ka ji oge ahụ jee sụba nso ka mmalụkwa ije kọwaa anya ọfụma mba amani ụla hapụ ya n'oso ọ na-adaba gaa n'iru nwa ihe ọpụta isi n'aka aja na-ebute ọnụ mmanụ abi ọ ịgba anụ mgbọnụ ịgbanụ ya a sị na alụwa na-anwụ elie na ndụ ịghọta mana m tụrụ gị inu ịtụkwalụ m inu ọzọ na alụwa na-anwụ elie na ndụ ifugo problem anyị enwe na ya nye gị lokeshọn ebe ị ya apụta na aka ịfụ ka anyị bịa taa apụ nke nwa agwa m lokeshọn ọzọ ebe anyị ya afụ cheki enu ya na ọ dịkwanụ mma iji ilu wee zakwa ọzọ kọwaa ịmago onye mịa nke ikpeazụ ka m ndị shọ isi na aka aja na-ebute ọnụ mmanụ adị na aka aja ibute ọnụ mmanụ ụnụ igwe ka eme ya ịkpatu eji akụ iri mezie ya mgbe ịnwago ama m na ebe ị nọ na hit na-eme na gị na ifeme ka e kwụsị nọmba gị ihe kwụsị ya 93 ngwa na mma akpọ nọmba ihe ezitela anyị ozi kịta ahụ ka anyị nwee ike inye gị palliative hello nwama nwa daalụ kedesielụ m bebi bye bye nwa nga gị Igbo Radio Show na Hot 93.3 FM nwaanyị ọma kpọpụrụ anyị kịta litere ihe ị ga-ezitela ya ozi na 07080051850 ka m welụkwa nwayọ kpọọ ya ọzọ 07080051850 ọnọdụ onye isi dadi Oloye kpọle ya nki onye ọma na-ejaba ode ọkwa na-ekwunyele ya mpa mba nwere ife ha menwu na taa ịgwazi ha na ịnwe eme na onwe ka esi dị nna ebenu m n'igwe na ya eburu 2x2 na paịpụ donye ilu dị ya pisasị onye ọbụla onye bụ ego ọsị ebe ndebere ego onye ka anyị dịzi wee nwere ego n'elu ụwa ka mmalị nna confuse m n'obodo anụ onye ka anyị dị wee nwere ego ife atụ gee ntị ka m gbuwalụ gị ọlụ mpa ọkwa iso wee nwere ego mụ asokwu nwere ego mana problem na-abụ na mụ na gị na-abụ
edobela anyị na home base nya local champion na ndị na-eso bụ ndị si Malaysia, Kuala Lumpur, China. Mụ na gị nọ Lagos local base. Ndị bụ cash mago na mụ na gị na elituo na moto chee ịkwụ ụgwọ anyị agwa driver na onye zuru anyị change, mana ndị a bụ cash si esi na ta mba na ha na-eme ihe driver ha yalụ moto na apapa wee na-egbo yali n'obodo. Mpagwa na ya afọ anyị na-ebe isi akpọ ka mma ka o si adị. Mmadụ abụchi ka ebe isi akpọ mpa. Okay, Satellite Town. Ka o si adị da win na nkwa canopy afọ na-eyifi a. Na ndị Satellite Town lekala eleka nke tata. Oge jụọ gị gwam gwam gwam. Mma enye gị nke nwe nwere ngwam gwam gwam taa. Ihe nwe bụ ilu. Mgbe ị ga-atara ya ama m onye bụ na mpa ama m onye bụ, mana based on na-esi na mụ na gị na-azụ ego azụ mee gị nke ga-etiwa gị azụ ghọtago na ka ife ihe mere onwe gị mpa mee gị nke ya esewa gị azụ nke ya bụ ndụọ gị otiwa gị azụ ịmara ihe imere onwe gị ngwa na nke a na atụọla ọmara ọmarụ atụọla ofe ka ofe n'isi n'ọfịa ọkwa ikwetego na ọ na-eme ọkwa mgba gị nna onye ọzọ ga-abata ihe etie ka ebe ego m na nwa taa ịjụọ m ụdị ajụ ege kweshọn nke m enye gị in fact prọfesọ niile enwere n'Igbo language ama nzati ya mkpọ gị ngwa gị na ke ka ihe esizi na-azụ ego azụ sọ m nwee apụ ndị Brazil anago ka ikpeazụ akịta ọmụ nwekwa ọlụ m ịghọtago ekpọ Ọlọdie. Sir, Monsa. Foreign. Home base ka iso mbolo. Home base. Mbana ego ada anabata mụ na ụdị mụ na gị na-abụ ego bekee ada anabata ụdị mụ na gị na-abụ mana onwere ka idibe agbawaga ya obi. Ịma ndị bụ ike anaghị ezu ma home base ma ndị na-abụ adịte mba onye nugodila onu ga mpa nwunye nji n'anya na-efu na mụnwa ji maximum respect wee na-ekwu okwu enula onu ga ma na ịtawago ọnụ ọkwa mkpọ gị ngwa gị onwe onu ya anụ onu ịma anụ onu na chicken ịmago barbecue na ọdọ wachaghị ya ọnụ na ọnụ ekwuzi okwu ọnụ adala is ka ewe na onu gị si adala mpa onye dị na amụ na ọkwa ka njugodi gị na based on nwere ka isi wee jee wedin ndị agbawa gị oji onye konko saka m bụ na onye ECOWAS mana nke ikpeazụ United Nations ka nnọzi na anọzi m ECOWAS daalụ onye nna daalụ mpi jenugo wedin ndị adọwa gị azụ based on asị gị na nne nke a na irulo level a ilie bifo nwoke ebutezi ike wee gbabaza nsam ọkụ ya mana mgbe emego ụdị ya ka eke obi dị gị mgbe onwe one man mụ na ya na-ekwu okwu ọ sị m na ije wedin akọ gị na ọ bụ na enyela gị ụkwa kpalịa gị na ọ ya motiveti gị ije gbaba mbọ chụba ego eziokwu adịtaghị ịma na imebebi ihe ibe ị na-eme na ị ga-agbaba mbọ gbasibe mbọ ike mpana ya achọ palliative ọkwa nchọla something na atọla atọ ngwa nwe ya mere ya na-abụ chọọnụ m na Instagram na nwiyo chọọ m na Instagram mana ị nwekwa ike izitelu m ozi na dat WhatsApp nọmba just zite ozi dị gwọtago m sizi ebe a follow up ngwa ka nye palliative na ka mụ asụ ozie seed into your life ghọtago na-echezi ka ọ germinate based on gbamgbamgbamgbaga ị ga-ekweta na mpa ngwa ka m bunye gị something na anyị kweta na ọ na-eme na nwanne ị ga-akpụnwu mmiri n'ọnụ ị ga-akpụnwu ọkụ olewa mpade nke a na ka nye gị nke a ụra ga-eju onye nwụrụ anwụ afọ ka ihe ọ pụtara nkọwa ihe ọ pụtara kọwala ihe ọ pụtara
na elu ka ọ siri ike o. Ọkwa o siri ike. Ka m gbalịa. Ngwa gbalịa nwanne. Ụra ga-eji onye nwụrụ anwụ afọ. Okay. Na ọ dabala ọkwa ọkụlọ. Ọbụla invoice a na-ede na yọtago ọbụla ihe ide invoice a nke abụla clearing and forwarding. Ị ga-ekweta na ọ na-emego adịte mpa ngwa kọpịlị WhatsApp nọmba ka m kpọọlụ gị ya. Okay. Ọ mkpọba. Kpọọ. 070 Kpọọ. 800 51. Okay. 850. Just zite ozi ebe a kwuo na ịchọ ka gị na nwunye ya okwu. Okay. Alright, onye isi daalụ mpa. Ngwanọdụ mma nna. Nga gị bụ radio show Hot 93.3 FM. Nwanne onwere ife ọzọ nnọ ihe eme. Afọ yu ọkwa nna agwa gị ya steady. Nke ikpeazụ ị ga-ekwete na ọ na-eme. Nwanne ịjụ na ọma mbanye this year. Imefe m ga-emelụ gị n'oge aka na you must banye, you must hear. Obodo edelu jinjim. Ewepụta kasha ya n'elu ọnọdụ ya. Hello. Hi, onye isi Daddy Monsa. Ijele na hot. Hey, Ijele na hot FM. I dey tell you, Ijele na hot FM. Ijele na nganga. I dey tell you na Pacheke ọkwa mkpọnyelụ gị ekweta na ọ na-eme nke ikpeazụ. Nna ahụ. Too much. Mpadalụ onye na ọ gị mekarịsị. I dey tell you na ọ bụ na unu adịghị etinye olu m alụ hie enye m support. Nna nnọdụ hie nkwughelicha nnaba na amana Cheke ọ na-abụ nna ekwugheli. Mee na na-etinye elu m ala ịghọtago na hype kwa ma ọ na-adaba Cheke ya na ọnya ka m jisi na mụ na unu nọ here. No leave, no transfer mpa just nyegodi m ID ka mma ka o si adị na ka ebe isi akpa anyị na-afa ya. Ọ bụ balance na-akpọ from Agege. Balance. Ụba na-achị from Agege. Ụba na-achị na-ekwu afa. Nna efugodi gị mana sọsị ya na-alụ n'elu ụwa bụ ị na-alụ ndị mmadụ ụmụ asa ha. Ọkụ ibe wuli ya. Onye na-ejila ezigbo ego, onye ejila ego ejinete nwa anya pinọpinọ anya analị ya neziteli ya anya. Maintenance money. Adịtayo obasirachi na ka o si adịda wee na. Ụdị na-achị everywhere dị calm. Ọkwa ebe afụla etinyenwu something na-efi ya. Ọ na-emecha ọ na-eme. Adịtayo mpa onwe dị na onweghị ife atachi na-efi ọ dịkwa mkpa ọ na-adị ezigbo mkpa onweghị ife atachi na-efi ya. A na-ele ife na no matter what, a ga na-ele ife. Ọ dị mpaka mkpụrụ n'izu jụọ gị na ijenugo wedding ma ọ bụ mmemme like this ndị akọ gị food. Ọ na-eme ọfụma na. Ya enwego such experience. Ọ da ka kwesị na adị. Ai ka obi si gwa gị na period mba. Onye ọbụla o nwere onye ihe na motivate nwoke. Ya je gbaba mbọ ọkụ ya. Ya gbaba mbọ. Adịte na mpa Oriental niile ọ na-ebunye m n'efe because onwe ka esi wee mee m datin sometime na September na mụ akwụlugode kpọnwụọ nwoke agba zenzem ozugbo gbasịsịa onwe ihe bụ na ikwuo na bulu efere ka abịa tinye elu gị ụkwa na ndị asị gị hello please na onwe ndị edo nna ị ga-akwụtigodi ebe ahụ inegodi inenu enu inetu anyị si chi gị ọgịnị mana onwere unu agwụgo m na motivation ọkwa ya mpa. Motivation ka ọ bụ. Adịte mpa ife mere na bụ na mụ achọ inye gị palliative ị ga-alaik kwa ya. Ya ka nwanụ. Ị ga-anwata something. Ngwa na ka m bunye gị ya ụra ga-eju onye nwụrụ anwụ afọ tụgharịgodi that one. Okay, m tụgharịa m kwuo bi. Kwee ya ọpụta. Okay. Maybe like onye na-eme isi ike. A ga na-agwa onye na one day ike ga-agụ gị. Mba ịnwago ka m kopụrụ gị aka na ọ dịlọ fe ncha mfe. Sound ya. Ọ bụla ala ife m ga-emenwu na ọnkwa n'ife ọzọ m na-alụ ambasada ụmụ iyo ka m bụ na m ga-eme ya na. Enwe egwu m chọrọ ka ị kpọọ m. Ị mara tait ka egụlụ ya. Ya Flavor na Larry Gaga. Okay. A na-ekwu like ị na-ata agwogo, ị na-ata ya. Mba ịma na onwe gasị ihe ọ nọ na-asụ n'egwu a ịghọtago based on na nwa ahụ akpọ ya na based on ndị isi m na
nwere ike isi enu bịa buru m ozugbo buje m na zone 13 weta ebe si abịa ị mara onwe langweji a nọ na-asụ dị ị na-eme nke a cheki na nke a abụla ihe anyị akpọ ompa mana editie ya enwe ike ikpe ya mpa m na-ekwughelu ebe m gọn 26 akwa m gwa gị na eji etu mmanụ na ịmasị na nwoke ya na-atụ pam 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 nwanne ịgbajọ na ọta nchala na ịnwa anwa ya iche njọ ile ịgbatị ya ozugbo nna mkpọ gị ngwago onye isi mpanado mma wee na zitela ya ozi na text message nọmba ya daalụ Ngangi Igbo radio show Hot 93.3 FM Chief Executive Officer ka nọ here nna ịbịa here mbunye gị your own clear state ibulu nke itido ọnọdụ ya yobiyo yo obodo ọkpọle Maisa. But then for you, chai. Jesus. Mpowe ko ifa ebe una na ka isi no n'ogbo na ele kala onwa ebe si donu nlepu na n'onu gị na-emeta ya obi mma so su Igbo ka nọ hie ime entertain ị na-eme obi na-ata anyị I tell you. Pakeko si adi na when hands ga find na ABC akpọ based on plate number nche yekwanye na. Uche from Ikeja. Ndị Ikeja. Ka Ikeja dị na-efe ọkwa nwa amasị mbịa ka ilie something that way. Ntinye alụ da. Onye nna. Mana ịkpọ m n'ife m n'igwe. Mba anụ na ụmụ ọma niile na-anọ dị na billing ju ha alụ na itinye alụ ozugbo ịdọ n'ilu olide economy ga ndị economy ma aka ọka dị fragile ogige nke ọ ba recession. Ọ bụrụ na nke anyị nwa na ka mmiri nke anyị nwa na just na mmiri ịma na osimiri na-ata butuo Pakeko si adị jenigo wedding ndị awụọ gị njọ nyaazị agbawa gị obi jenigo wedding Jenigo m mmemme abụrụ sọ wedding at least onye ọbụla jije mmemme ị na-eje just gịnị na be gị iri ji afọ just rie nri ji afọ ga ebe na-aga enye gị ma nyere gị just na ọkwanyere onwe gị ugwu n'ihe kịta bụ clear state ibunyere ezigbo uche burugodo ụzọ taa something bugodo ụzọ kechie afọ iluzie dị na-eke enwe ike rute ebe na-asị na bara side a ewetezi ọzọ mba ebe ọ na-ewute o nwenugo nke eme one guy man mma ịghọtago na enye gị esemo o jide semo n'aka na-ekwusi ka ebute ofe anachiatasị mba na ọbụla onye ka ekwesị ibunye analụkwa ya semoji na ọkwa ya semoji n'aka wee tidokwa nke a na-agbawa obi ịchọ palliative ka ọkwa ndụọ gị ya something ya na nyenu m ka m nwa ngwa ka ndụọ gị something na elewu ukwu ewu ngwa ka ife ọpụta elewu ukwu egbu ewu ịmana ya nyego ya na-afụ na afụ na ebu ị na-ala ike ụmụ ya ịghọtago ya ka nchinye gị this particular one ọ ya adịghị mma nwe ya chụpụtakwa na mmadụ okwu n'iro enewu ukwu egbu ewu na uche nke m ihe ọ pụtara na enewu anya na ezigbote akọrọ mmadụ ezigbote ihe mmadụ na-eme ihe karịa nke ahụ enye ihe nweta mba ka nkụpụlụ gị aka na ọ daba mana ama ya iji wee zọta ya based on know your territory based on know your arena ụmụ ife a na-adịghị onye nsọ ịnọmine nsọ ịnọmine patri nwa si na Catechism of Zion mba afụgo gị ka ọrụ ya alụ na parish m na mgbe ị ya na-eme bụ take record members and the man na-etake record nke ụmụ nwaanyị ụmụ nwoke ka ya na-etake record ha ya na-alaike ụmụ ya anụ achọrọ m abịa na parish ma sị na enwe scandal achọrọ m so zitela ya ozi na nọmba ya mpa zitela ya ozi na nọmba iji nọmba WhatsApp
40, yeah, 18, yeah. 4297. I was told there, okay, actually something. Okay, 4297, yeah. Tim for me, you're there. Hey, Bole, Wakambale 13, Hey, Tim from Gangi, Batagono, Budo. Onye si no da no something. I got Bapelia based on Hollywood standard. Okay, what on it. Gangi Radio Show Hot 93.3 FM. One need a foozy that knows something. Ige kwete na 2021. If for 2021, Ige kwete na on Honor dear. Hello. Hello, why, Oma? Hello. Oh, nwa nekino nwa chi. Nwa keke isi, keke. Abro nwa ya grandma. Ewo, grandma. Mommy, good afternoon, ma. Grandma. Okay. Mommy, yes, mommy is na afia bụ nwa ka ego kwa okwu ya, mommy. Nwa ka ego Stella. Yes. Mommy, ke kwa nke ime? Meka asa nna m. Asa sane mbo. Uwakwe, okay, mommy. Mommy, no. Agbakwa Christmas ọfụma Christmas anyị nọkwa mommy anyị nọ na-enepụ anya na-acha anya I wish you the best mommy kekwa nka arụ me ka arụ gị me ọ na-adị mma a na-enwishi unu ncha ihe ọbụla unu wishigo unu the best amen a na-enwishi Jesus Christ amen and in short that this year ọ ga-asa unu ncha amen oku na-ahịa kemgbe 2020 nke ọ na-azachara ọ ga-aza ha ncha niile this year n'aha Jizọs. Amen. Mommy, darling. Mommy. Ọ bụ ihe ntị ịgwa ị na-aga dị ego oyibo si ya chie m kredit ị na-ege nna gwa nna gị ntị oche mbawa mmesi aka okwu eze ka kredit ebe ha chie o nwere ihe ọbụla ha weta mba ọbụla ese mommy na-ege ntị a recharge elu gị direct ọ banye na akaụntụ na balance gị ọbụla nke a na-etinye pin apịla a recharge okay direct ademie nke a recharging okay mana m wee check nke ahụ yes ọ ihe mere ya ke maka ego oyibo ọ ga n'ụlọ ọ na-ebe akwa ịmago ndị anụnwa si esi na kwechalụ nkwa ngwa ka m eme nke ọ gị ka m ebelụ nke ha gbọọchago ha obi alụ ha naba so nwe ka o si adịelu ya kịta ọ gịnị mere o wee kwere mgbanye ya ga-amị ya mami ọkwa egwuregwu ka na-egwu ego bekee nọ mma ọ ya apụta on Tuesday onwe ka o si dịelu ya kịta grandma nga ndị Igbo yes na mkpọrọ na ndịresi nwaanyị ọma mommy ọ ga-adịrị unu mma n'aha Jizọs ka njọ mommy na-emele ya bụ zitela anyị ozi na nọmba ahụ nidọ m ka stress ya gị mommy don't worry zitelu m ozi na nọmba aka just gwa m jụọ m ajụjụ enye ka m na-ekwu ka m kpọlụ gị nọmba anyị zite ozi ebe ahụ anyị enye gị palliative na m kpọlụ gị nọmba ya ata na onwe gị ofe ịzaba ajụjụ ka anyị esi mmiri enwere ike ị na-egezi ntị chọta pen na akwụkwọ maọbụ ịkpọta mmadụ ya akọpụta nwụrụ gị ị ga-enwe nzizi ka m kpọọ ụmụaka enye ka m na-ekwu ịkpọ ha ị na-ege ntị mma na-akpọgharị ya bifo nakwa mkpọkwu ya ọzọ ịnụ daalụ mọmi ka anyị buru oku ndị ọzọ tupu anyị emechie Ngagi Igbo Radio Show na Hot 93.3 FM sọsọ ihe anyị na-ebe anụnwa bụ ime gị obi ụtọ nwanne ị ga-ekweta na ọ na-eme ọ wee bụrụ ife ekwu ka a na-eme n'ụwa cheki ya ọkwa ngwa gị nke ikpeazụ na ọ bụ na ịdafụ ụzọ ọ na-ede anụzi ife ọnọdụ ya hello William mama mommy sko happy new year I wish you the best nwanyị maka eko o si adị adị mma jare
anọkwa m ya mana ịdị lọki na ngwa bụ onye ikpeazụ anyị ebulu okwu asịgo m obu kwakọrọ ngwongwo bụ nnaba nwunye kwakọrọ naba ọnya ka m na-agwa gị na ibugodo onye azụna ka mmakwa nwaanyị a na-anụ anụ ka nke anyị anụ ka mmalụ ka m si eje oke ụzọma gbarapụzi mụ ịfụnanya niile na lọvụ niile a nwere n'ebe ị nọ ebulu ebupụ ịma na ege ntị a sị na a na-ene agadi nwaanyị anya n'ọnụ ọ dịka ọ na ojiri ya wee nwụọ ala ịma ihe okwu apụta ịma ihe ọpụta ịmara ihe ọpụta na yes ọ ya ka m na-agwa gị na so mụ just mele ya reminder una ha si wee mee love mgbe ahụ na 80s na 70s ghọtago nwa ka ebe isi akpa oke isi na ọkirikiri ka njọ ga-ajụ ozugbo ka njọ ga-ajụ ka anyị pịachie ngwa ya ka nye gị nke dị fe ncha mfe ka ị nwee ike ịzata ya ka anyị nalie onye ụbịam anaghị ọzọ ọmọkachie ngwa ka ihe ọ pụtara onye nwere ego na-ekwute okwu ike onye na-enwe oge ọmara isi ya ihe ọ pụtara final answer is that your final answer? Yes. Stella ozi na WhatsApp number nwa mma akpụ ya kịta ịkọpịlị ya daalụrị nne nga Igbo Radio Show Hot 93.3 FM nwanne ebe anụwa ka m ga-awụsa nwanne nwa anwa bukarịa unu kịta nwee ezigbote problem maka enyego m sign si m nwiyo kwakolo naba and mụ nwa kwakologo naba bụ na ị zatara ajụjụ na ise gị zitela anyị ozi ebe ị ga-ezite bụ na 07080051850 ka m kpọkwa ya ọzọ mama nnukwu biko ọ bụ na ị na-ege ntị ka ị kọpịla ya izitela anyị ozi na ya 07080518550 n'ebe anụnwa ka anyị ga-achịkọta nke tata chetakwazie na nga Igbo Radio Show na-abịalụ gị kwa Tuesday, every Tuesday, Thursday na Saturday anyị na-anọ ebe a mụ na ego bekee na nke tata o nwere ka o si wee dịla ego bekee ọ nọnwụrụ ya ọsị nwa iyo ngwa bulu ọwa njebe sọsọ m na m ghọtago na m nwee ịgwago na o nwere ka o si adịla ya mana anyị na-ene anya na Tuesday na ọ ga-awụchi ebe anụ a God willing mụnwa ga-anọkwu ebe a Tuesday eme ka anyị si emebie na mbụ sọsọ iweta elu gị obi ụtọ nwanne ọ bụrụ na mụ na gị nwee unfinished business na ọ nwee efe ịchọ ka ịkpa in any way chọta m nwiyo anọ m worldwide ebe niile ịchọ ma itilala nwiyo n'ogbe gị nza gị itinye nwiyo na ya adị gị nza gị chọta m na Facebook nwiyo ka m na-aza Twitter nwiyo ka m na-aza NWANWAIYOO nwiyo onye ahụ na-aka esi espel ya ịchọọ m na Instagram nwiyo Twitter nwiyo Facebook nwiyo kekwa ebe ọzọ TikTok nwiyo mana mitu na ụmụnna nwiyo ebe ọ bụla ị nwetara m ị ga-afụ nwiyo nwanne nwe na-asị gị onye afọ tata ka afọ echi ka ị na-anwụ mmanya anwụfekwana ya oke nke ọ bụla ị na-eme na izu ụka anụ emefekwana ya oke maka na onye dị ndụ bụ isi ka emesịa